Anabata m gị ọzọ n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Akara ekwentị m bụ 09117443513. Ọzọkwa 09117443513. Nke email m bụ uchechukwu@gmail.com. uchechukwu@gmail.com. Aha isiokwu anyị n'ụbọchị nke tata bụ ihe ezi nchegharị pụtara. Nke a bụ agba nke abụọ ya. Ihe ezi nchegharị pụtara. Ijunugo onwe gị gịnị na-akpata ndị mmadụ ji akwụsị ihe ha na-eme, bido mewe ihe ọzọ, mebe ihe ọhụụ. Obere oge ha na-achịkwa azụ na ihe ochie ahụ ha kwụsịrị. Gịnị kpatara o ji adị otu a? Ọ bụ n'ihi na ha enweghị ezi nchegharị. Inwe ezi nchegharị, ihe ọbụla ị kwụsịrị, ị gaghị anaghachi azụ na ya, nọrọkwa n'ime ya na-ebi ndụ ka isi ebibi mbụ. Achọrọ m ịgwa gị na ịmara ihe ezi nchegharị pụtara ma mee ya, o nweghị ihe ị chọrọ ichegharị na ya, ị gaghị echegharị na ya. Ọ dị ụzọ ihe atọ ezi nchegharị pụtara. Nke mbụ, ị ga-amara ma ọ bụ kweta na ihe bụ ihe ọ bụ. Ị ga-amara ma kweta na ihe bụ ihe ọ bụ. Ọ bụ na ọ njọ, ị ga-amara ma kweta na ọ bụ njọ. Ọ bụrụ na ị maghị ma kweta na ọ bụ njọ, isi na ya pụta, ị ga-anachikwa azụ na ya. Ọ bụrụ na ị maghị ma kweta na ihe a na-enye m nsogbu, ihe a adịghị m mma, ihe a abụghị ihe m kwesịrị na-eme, ụka a abụghị ụka m kwesịrị na-eje, n'ihi na ọ bụghị ezi ụka. Ọ bụrụ na ị maghị ihe ma kweta na ọ bụ ihe ọ bụ, ị gaghị enwe ezi nchegharị n'ihe ahụ. Nke abụọ, ka ị maara na ihe a bụ ihe ọjọọ ma ọ bụ na ọ bụ ajọ ụka, ị nwere mwute. Nke abụọ bụ gịnị? Inwe mwute, ịkwa akwa ụta na ngaramara. Na ihe a bụ ihe ọjọọ wee na-eme ya, ekwesịghị m ị na-eme ya. O wutegodu gị, inwe mwute n'ihe ahụ. Marakwa na ọ bụghị mwute nke ụwa. O nwee mwute ndị mmadụ na-enwe n'ihi arụ ụfụ ha na-enweta na njọ ha mere, ma ọ bụ ihe ha tụfuru, ma ọ bụ olileanya ha enwetaghị. O mee ha enwee mwute. Nke bụ na ọ bụ na olileanya ahụ adị, ha enweghị arụ ụfụ na ihe ọjọọ ahụ ha na-eme mgbe ahụ, ha agaghị enwe mwute maka ya. Ha anaghị enwe mwute na o wutere Chineke, na Chineke etiwe iwu anyị bụ ndị o kere idebenụ, anyị ajụ idebe okwu nke Chineke. Ọ naghị ewute anyị na anyị jụrụ idebe okwu nke Chineke, nọ na uru anyị kwesịrị inwetanụ anyị enwetaghị ya. Ihe nrite anyị eriteghị, arụ ụfụ ka anyị nwetara. Chineke kere anyị maka otito ya, nye anyị iwu ga-abụ anyị na-edebe, anyị na-enye ya otito. Ma mgbe anyị mejọrọ wee nwee arụ ụfụ, anyị ga-enwe ezi nchegharị, anyị ga-enwe mwute. Ọ bụghị n'ihi arụ ụfụ anyị nwere ma ọ bụ ihe anyị tụfuru na anyị mejọrọ. Anyị kwesịrị inwe mwute na anyị mejọrọ Chineke, na anyị kpasuru ya iwe, na anyị bụ ndị o kere maka otito ya anaghị enye ya otito.
mgbe ị nwere mwute dị otu a, mgbe ị nwee akwa ụta dị otu a, mara na ị na-aga n'ụzọ ezi nchegharị. Dịka nsi wee kwuo na ọ dị ụzọ ihe atọ pụtara ezi nchegharị bụ ime inwe ezi nchegharị. Nke mbụ bụ na ị ga-ama ma kweta na ihe a bụ ihe ọ bụ. Nke abụọ, ị ga-enwe mwute, ị ga-akwa akwa ụta, ị ga-enwe ngaramara. Nke atọ bụ na ị ga-erubezi isi. Ị ga-erube isi ime ihe iwu Chineke kwuru na ị ga-eme. Ọ dị otu a na Mkpughe isi nke 2 amaokwu nke 5. Ọ sịrị, cheta ọnọdụ isi na ya daa, ya bụ nke izi. Chegharịa bụ nke 2, mekwazie ihe ndị ahụ ị na-emebu bụ ezi ihe, bụ idebe iwu Chineke. Ọ bụrụ na ị meghị otu a, aga m abịa iwepụ ihe ndọba oriọna gị site n'ọnọdụ ya. Ihe e goro ebe a bụ okwu Chineke o nyere anyị na Mkpughe isi nke 2 amaokwu nke 5. Revelation chapter 2 verse 5. Chineke mee ka anyị mara na ọ bụ mmasị ya na anyị ga-enwezi nchegharị. Nwekwana ezi nchegharị a bụ inwe ihe Chineke chọọ ka ị nwee n'echiche gị mana omume gị. Gịnị bụ ihe a? Kwete na ihe a bụ ihe ọjọọ, ụka a bụ ajọ ụka. Nke abụọ, wee nwute. Nke atọ, mezie okwu Chineke. Gịnị ka unu chere banyere ihe a? Ana m agụ Matiu isi nke 21 amaokwu nke 28 rukwazie na amaokwu nke 29. Matiu chapter 21 from verse 28 to 29. Gịnị ka unu chere banyere ihe a? Otu nwoke nwere ụmụ nwoke abụọ. Otu nwoke nwere ụmụ nwoke abụọ gwara nwa ya nke okenye sị ya, nwa m nwoke, gaa rụọ ọrụ n'ubi vaịn m taa. Ọ zara ya sị, agaghị m aga. Ma o mesịrị gbanwee obi ya, ya bụ nwee nchegharị, gbanwee obi ya. Ọ kwụsịghị na ọ gbanwere obi ya. Gịnị meziri? Gaakwa rụọ ọrụ ahụ. Ọnyanwa bụ nrube isi. Ka ọ gbanwere obi ya, o rube isi. Ebe anyị gụrụ na-akọwa na otu nwoke nwere ụmụ abụọ. Ọ gwa nke okenye sị ya, jee rụọ ọrụ n'ubi m taa. Ma gịnị mere? Nke okenye ahụ sị, mba, agaghị m aga. Ma ọ nọkọtazi gbanwee obi ya, mee ka nna ya si wee zie ya mee. Achọrọ m ka ị mara na nke okenye a achọghị irubere nna ya isi n'ihi na ọ dabaghịrị ya, ọ masịghị ya, ọ bụghị ga-enye anụ arụ ya ụtọ ije rụọ ọrụ n'ubi nna ya. Ọ bụghị mmasị ya. Ma gịnị ka o meziri? Ọ bịa chegharịa n'ihi na ọ ghọtawo na ọ bụ mmasị nna ya kpata o ji nye ya n'iwu. Iwu o nyere gosi na ọ bụ mmasị ya bụ nna ya. Mgbe ọ maara na ọ bụ mmasị nna ya, eziokwu na ọ bụghị mmasị ya onwe ya, gịnị ka o mere? O rube isi mee iwu nna ya, ka obi tọọ nna ya ụtọ. Ụtọ ka ọ dịkwazị. Ị gaghị eche ma ọ bụ buru n'obi na ọ ga-abụgodu mmasị gị
ime uche nna gị bi n'eluigwe tupu ime ya. Gee ntị ka m kwukwu ya ọzọ, kọwaa ka o doo anya. Iche na ka ọ bụrụgodu mmasị gị ka ọ dabara gị tupu ime okwu Chineke, na ọ bụrụ na ọ dabaghịrị gị, ị gaghị eme ya. Achọrọ m ka ị mara na nwatakịrị ma ihe, nwa Chineke ma ihe, bụ onye na-anaghị eche ka o si bụrụ mmasị ya onwe ya, ma ọ bụ ka o si bụrụ mmasị Chineke kere ya, ka o si bụrụ ihe ga-enye nna ya nke bi n'eluigwe otito. Gịnị ga-enye nna ya bi n'eluigwe otito? Ọ bụ idebe okwu ya, n'ihi na okwu nke Chineke bụ otito nke Chineke. Ka ị na-edebe okwu nke Chineke, ị na-eme ka obi dị ya mma, n'ihi na okwu ya bụ ihe ọ ga-abụ anyị mee onye ya obi aṅụrị. Onye okukwana iwu maka ọ bụ mmasị gị ka ị mee ka o si dị gị n'obi, ka o esi dabara gị, tọọ gị ụtọ, ma nye gị uru. Nchegharị bụ ka ịma na ihe a ga-ewute Chineke. O nwere ka ọ bụrụ imebugori ya mbụ, ị nwee mwute n'ebe ọ nọ, ị nwegodu mwute na ihe ahụ ị mere ị kwesịghị imenụ, ị mezie nke ọ sị gị mee. Ọ bụ ya bụ ezi nchegharị, ọ bụ ya bụ mmasị Chineke. Ekwena mgbe ọ bụ naanị mmasị gị, mgbe o ji dabara gị ka ị ga-eme ka Chineke si wee kwuo. Ihe ọbụla Chineke nyere n'iwu bụ mmasị ya, ime ya ga-eme ka obi dị ya mma, ga-eme ka obi tọọ ya ụtọ. Ọ bụkwa n'ihi ya ka eji wee kee gị kee mụ. Ọ bụ maka otuto nke Chineke, onwe ihe ọzọ. Ọ bụrụ gbasara nzọpụta maka ịga alaeze n'igwe, irube isi Chineke chọrọ ka irube bụ naanị iji obi gị niile kweta na Kraịst bụ onye nzọpụta gị. Mgbe ị kwe na Kraịst dịka onye nzọpụta gị, irube owe isi ịgbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. Nrube isi gbasara ịbụ nwa Chineke, ịbụ onye alaeze eluigwe, abụghị idebe iwu nke Chineke, ọ bụghị iji ụka, ọ bụghị inye onyinye. Ọ bụ naanị iji obi gị niile kweta na Kraịst bụ onye nzọpụta gị. Mgbe ị mere otu a, mara na iruberewo Chineke isi gbasara ịga alaeze n'igwe. Ka ị mere otu a, ịbụwo onye alaeze n'igwe, nwee ndụ ebighị ebi. Ọ bụrụ na ị nọ na njọ, gị bụ nwa nke Chineke, jụ ya. Ọ bụrụ na ị naghị erubere ya isi, bido rubewere ya isi. Ọ ga-eme ka obi dị Chineke mma, ọ ga-eme ka obi tọọ ya ụtọ na ndụ gị. Ọ bụ ya bụ mmasị Chineke, na anyị bụ ndị o kere eke ga na-erubere ya isi. Gịnị kpatara ndị mmadụ ji aga n'ihu na njọ, ma ọ bụ kwụsị njọ, gawa n'ihu mewe ihe ọhụụ ha bidoro ime, gakwazịa na-egbughị oge ọbụla na-achị azụ mewekwa ihe ochie ahụ? Gịnị kpatara ndị mmadụ ji ebido eme ihe ọma, nọkọtakwazịa kwụsị ihe ọma ha na-eme? Gịnị kpatara ndị mmadụ ji akwụsị ajọ ụka, nọkọtakwa ga-akwa ajọ ụka ha kwụsịrị? Ọ bụ n'ihi na mmadụ emeghị ụzọ ihe atọ a m gosiri, bụ ihe ezi ncheta, bụ ihe ezi nchegharị pụtara. Nke mbụ, ọ bụ n'ihi na onye ahụ amabeghị ma kwete na ihe a bụ ihe ọjọọ, ụka a bụ ajọ ụka, ihe a abụghị ihe Chineke nye n'iwu. Nke abụọ, ọ bụ na onye ahụ ka o kwetere, ma ọ bụ ka ọ matara na ihe a bụ ihe ọjọọ, o nweghị mwute maka ya, ọ kwaghọ akwa ụta. Ka onye ahụ maara na ụka a bụ ajọ ụka, o wuteghị ya na ọ na-egbu oge ya n'ebe o kwesịghị ịnọ, na ọ na-enye onyinye n'ebe o kwesịghị inye onyinye, na ọ na-egbu oge ya n'oge
ọ kara iji nye Chineke otito, onweghị mwute maka ya. Onwegodu mwute ọ bụ n'ihi ihe o riteghị ọ chọrọ iritenu, ma ọ bụ ahụhụ ọ na-ata, ọ bụghị n'ihi na ọ dara okwu Chineke, ma ọ bụ na ọ nọ ebe Chineke achọghị ka ọ nọrọ. Achọrọ m ka ị mara na onye na-emeghị otu a, onye ahụ agaghị enwe ezi nchegharị. Nke atọ, ka onye ahụ matara ma kweta na ihe a bụ ihe ọjọọ, ihe a adịghị mma, na ụka a bụ ajọ ụka, o nwekwazi ka o nwee mwute ma o meghịzi ihe Chineke kwuru, o sighizi n'ajọ ụka a pụọ, ọ ka nọrọ na ya n'ihi ihe ọ na-enweta, n'ihi ihe ndị mmadụ ga-ekwu ma ọ pụọ. Achọrọ m ka ị mara na ọ bụrụ na ị gaghị eme ụzọ ihe a taa, ị gaghị enwe ezi nchegharị. Ị gaghị enwe ezi nchegharị. Ebe o si kasị njọ ma ọ bụ na ya enweghị ezi nchegharị, ma ọ bụ na gị onwe gị na-ege m ntị enweghị ezi nchegharị, bụ na ọ ga-ewute Chineke. Ọ ga-eme ka iwe Chineke dakwasị onye ahụ na-enweghị ezi nchegharị, n'ihi na o tiri ya n'iwu si anyị nwee ezi nchegharị. Ọ bụ iwu ya. Ị gaa na Mkpughe isi nke 2 amaokwu nke 5, ịgụkwazịa abụ akwa isi nke 1 site na amaokwu nke 1 ruo na amaokwu nke 9, ị ga-eche ka Chineke si wee chee, mee ka okwu ya si wee dị. Eche na mgbe iwe Chineke adakwasị gị. Ọ bụghị mmasị Chineke ka iwe ya dakwasị ndị o kere n'oyiyi ya. Ọ bụ mmasị ya na anyị ga-eme ka o si wee nye n'iwu, nwee ezi nchegharị, nwee ngọzi nke ya. Ọ bụ mmasị Chineke ka ọ dịra ya otu a, ka ị ga-eche mgbe iwe Chineke adakwasị gị. Ọ chọrọ ka ị nwee ezi nchegharị n'abalị a. Ọ bụghị ebumnobi Chineke inye gị iwe ya, ọ bụghị ihe o ji maka ya kee gị. O kwuru na Pita nke 2 isi nke 3 amaokwu nke 9, ọ na-akọwa na ọ bụghị mmasị ya na anyị bụ ndị o kere eke ga-ala n'iyi, kama ka mmadụ niile bịa na nchegharị ya. Ka mmadụ niile bịa na nchegharị, ọ bụ mmasị Chineke na ọ ga-adịrị gị otu a. Chineke chọrọ ka ị nwee ezi nchegharị n'abalị a, n'ihi na ọ chọghị ka anyị nata afụfụ ya. Ọ chọrọ ka anyị nata ngọzi ya, mana ọ gaghị agọzi gị ma ọ bụrụ na ị nweghị ezi nchegharị. Ọ gaghị agọzi gị ma ọ bụrụ na ị nọ n'ịda okwu ya, ịda iwu ya. Ị ga-enwe ngọzi nke Chineke, ị ga-erubere ya isi. Gịnị ka o jidere gị otu a? Ị ga-enwe ezi nchegharị. Ị ga-enwe ezi nchegharị. Kedu ka ị ga-esi nwee ezi nchegharị ya? Ị ga-eme ụzọ ihe a taa ka ị nwee ezi nchegharị. Nke mbụ, mara ma kweta na ihe ahụ bụ ihe ọjọọ, omume ahụ bụ omume ọjọọ. Ihe a na-ewute Chineke. Ụka a bụ ajọ ụka. Maragodu ma kweta na ọ bụ ihe ọ bụ. Ma ọ bụrụ na ị maghị ma kweta na ọ bụ ihe ọ bụ, ị ga-esi na ihe ndị a pụọ ma na-achịkwa azụ na ha. N'ihi na ị maghị ma kweta, kpebie na ọ bụ ihe ọjọọ godu. Ọ bụ ya bụ ihe izi mbụ ị ga-eme ma ọ bụrụ na ị ga-enwe ezi nchegharị. Nke abụọ, ka ị kweta na ọ bụ ihe ọjọọ, na ihe adịghị mma, gịnị ka ị ga-emezi? Nwee mwute na igbugo oge gị ị na-eme ihe Chineke asị gị mee, ị na-eme ihe na-ewute Chineke onye kere gị ka ọ na-anara otuto n'isi gị. Ị ga-enwe mwute, ị ga-akwa akwa ụta. Ọ ga-ewute gị na ị nọ n'ajọ ụka
ori oge na-egbu oge, ị ga-enwe mwute, ị ga-enwe ngaramara. Nke atọ, mezie ihe ọbụla Chineke tiri n'iwu ka ime. Ọ bụ ihe ọ kọwara na ị ga-eme dịka o si wee kwuo na ị ga-eme, ka ịma na ihe a bụ ihe ọjọọ isi na ya pụọ, ịma na aba abụghị ebe ị kwesịrị ị na-eje ma ọ bụ nọrọ, isi na ya pụọ, ịma na ihe a bụ ihe ọ chọọ ka ị na-eme naghị eme, imebezie ya. Ọ bụ ya bụ mmasị Chineke, ọ bụ ya bụ ka o si chọọ ka ị na-ebi ndụ, ọ bụ ya bụ ezi nchegharị, ọ bụ uche Chineke ka ị nwee ngọzi nke ya. Mana gekwa ntị dịka nsi wee kwuo na mbụ, na ọ bụrụ na ị ga-enwe ezi nchegharị gbasara ịga alaeze n'igwe, ị maragodu na imejọwo Chineke, marakwazie na okwu ya sịrị na ụgwọ ọrụ mmehie bụ ịnọ n'ọdọ ọkụ ebi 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 ebi. Nke a na-egosi na ọrụ gị agaghị enye gị nzọpụta. O wute gị na Chineke kere gị maka otuto ya ma ị na-akpasu iwe mgbe ọbụla. Ị maragodu na ọkwa ọdọkụ ya enweta onwe gị. Chineke wee na-eme ka anyị mara na ọ chọghị ka anyị nọrọ n'ọdọ ọkụ a, ọ chọrọ ka anyị nwee nchegharị ya. Nchegharị a bụ gị onwe gị ime gịnị? Isi n'ịtụkwasị obi gị n'ọrụ gị pụta, n'ihi na site n'ọrụ gị ọkụ mmụọ ka ị na-eje. Eziokwu na ọ dị mma ka ị na-eme mma mana imego njọ. Na-ege m ntị, yes, imewo njọ. Yes, ọ dị mma ka ị na-eme mma mana imego njọ. Esokwa gị mewezie na mma taa, mewe ya, ọ dị na Kraịst abịa. Mara na njọ ahụ ị mere ị ga-akwụ ụgwọ ya, ị ga-aga ọkụ mmụọ maka ya, n'ihi na njọ adịwo n'ọrụ gị. Ị gaghịzi enwe nzọpụta site n'ọrụ gị. Ka m kwukwu ya ọzọ, n'ihi na njọ adịwo n'ọrụ gị, ị gaghịzi enwe nzọpụta site n'ọrụ gị. N'ihi nke a Chineke zitezi ọkpara nwa ya bụ Jizọs Kraịst ka ọ bịa nwụọ ọrụ gị, ka ọ bịa kwụọrọ gị ụgwọ mmehie gị niile. Ọ bịakwa na ịkwụrụ gị ụgwọ mmehie gị a, kwụchaa ya. O nweghị njọ o mere wee kwụchaa ụgwọ mmehie gị a. Ezi nchegharị ị ga-enwe ka ị gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebi ebi abụghị ịkwụsị njọ gị. Ọ dị maka ịkwụsị njọ, ọ dị maka irube ezi ọrụ, ma ọ bụghị site n'ọrụ gị. Ị ga-enwe ezi nchegharị gbasara ịgbanarị ọkụ mmụọ ị kwesịrị ịga alaeze n'igwe. Ọ ga-esitezi na okwukwe gị na Kraịst, onye bịa nwụọ ọrụ gị, bilitekwazị n'ụbọchị nke atọ. Ọrụ ya zuru oke maka nzọpụta gị, n'ihi na ka ọ na-anwụ okwu si na ọgwụsiwo, ka ị kwetere na ọrụ ya ahụ ọ rụrụ na ọ bụ gị onwe nke a rụrụ ya. Mgbe ị kwetere otu a, Chineke ahụzi okwukwe gị, nye gị nzọpụta. Ka ị kwetere, n'ihi na ọ sị gị kwete ka ị nwee nzọpụta. Ka ị kwetere inwewe ezi nchegharị gbasara nzọpụta gị, gbasara ịga alaeze n'igwe. Ọ bụrụ na ọ bụ mmasị gị taa na ị ga-enwe ezi nchegharị, wepụ obi gị n'ọrụ gị, were obi gị tinye n'ọrụ nke Kraịst maka nzọpụta gị. Mgbe mere otu a, ọ bụ ya bụ ezi nchegharị maka nzọpụta gị. Ị chọọ inwe ezi nchegharị a taa ka ị gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebi ebi. Ọ bụrụ na ọ bụ mmasị gị, achọrọ m ka ndị gị na-ekpere nzọpụta a, ekpere a nkwuo esoro nkwuo ka ị na-ekwutekwazi n'obi gị, ka Chineke hụ okwukwe gị, nye gị nzọpụta ebi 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 ebi. Mechie anya gị n'ekpere a. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ. Ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ mụ na isitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst. O wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazie n'ụbọchị nke atọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọọsọ. Zọpụta m onye nwe m, zọpụta m onye kere ụwa niile n'ọkụ mmụọ, ka m nọnyere gị ebi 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 ebi. Daarụ onye kere ụwa niile na nzọpụta i nyere m n'ụbọchị nke tata, n'ihi na ekwere m na Jizọs Kraịst bụ naanị onye nzọpụta m. Amen.
amen. Ọ bụrụ na iso m n'ekpere a na iji obi gị niile kweta na Kraịst ma kpọọ ya n'ekpere a, Chineke sịrị, ọ bụghị m kwuru, Chineke sịrị na inwewo ndụ ebighị ebi. Ọ na-akọwa na ọkụ m abụghịzi maka gị, na ịbụwo onye alaeze n'igwe, n'ihi na inwewo ka inwe ezi nchegharị a gbasara nzọpụta gị, marakwazi na ịbụgo nwa nke Chineke. Ị bụghịzi nwa ekwensu, ịbụgo nwa nke Chineke. Na ka ịbụ nwa nke Chineke n'ụbọchị nke taata, ọ chọzi ka ị nwezi nchegharị gbasara ọrụ gị. Kedu ka ị si emejọ Chineke? Marakwa na ka ị nabata Kraịst a na-asawo njọ gị niile n'ọbara nke Kraịst ahụ, na ịdịwo ọcha. O kwesịghị ozi ka ị na-aga n'iru na njọ gị. O kwesịrị ka ị gosipụtazie na ihe adịgo n'ime gị, n'ihi na ka ị nabata Kraịst inwewo gị ihe n'ime gị, inwewo Kraịst n'ime gị, n'ihi nke a gosipụtazie ya n'ọrụ gị. Mana ị ga-enwe ezi nchegharị, ya wute gị, kpọọ njọ aha ma na ọ bụ njọ, mara na ụka bụ ajọ ụka, si na ya pụọ. Nwegodu mwute na ị na-egbu oge gị na ebe ị kwesịghị ị na-egbu oge gị. Ị na-egbu oge gị n'ihe kwesịghị igbu oge gị na ya. Mewezie okwu Chineke. Ka ị na-eme otu a, Chineke ya ahụ okwukwe gị, hụkwazie ọrụ gị, si n'okwukwe gị pụta, nye gị ụgwọ ọrụ nke ya, gọzie gị. Ọ bụ mmasị Chineke na-adịrị gị otu a. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church, nke dịkwazi n'azụ Obunagu, Awka, Anambra Steeti. Anyị na-enwe ọgbakọ ụbọchị ụka ọbụla. O jiri ọkara gafee elekere nke 9 nke ụtụtụ, na mgbede ya kwazi na-abụ elekere 5. Ụbọchị Wenezdee anyị na-enwe nkụzi nke okwukwe na ekpere. Anyị na-agbakọkwazi n'elekere nke 5. Achọ nke marakwazie na anyị na ndị Faithful Baptist College jikwaziri aka ọnụ ịzụ ndị mmadụ n'ihe kpọrọ theology, ịkụzi okwu nke Chineke, ga-abụ mgbe ị mụsịrị ma ọ bụ azụsịrị gị n'okwu nke Chineke a ga-enyekwazị gị asambodo certificate nke a kpọrọ Bachelors of Arts degree in Theology n'efu. Ka anyị ga-enye gị ihe ndị a, nwa ogwe ị ga-akwụ gbasara ya n'efu, ka m onwe m natara n'efu, ka anyị na-enyekwazi ihe ndị a. Ọ bụ mmasị gị, ka ọ bụ mmasị Chineke ka ị bịa n'okwu ya, ka ị nwee ọzụzụ n'okwu ya, hitokwazi ya bụrụ ihe nyanwa onwe ya chọrọ ka ị bụrụ na ndụ gị. Ụzọ ghere gị oghe ka ọ dịrị gị otu a. Dịka nsi okwu na mbụ, na akara ekwentị m bụ 09117443513. Nke imerụ m bụkwazi Uchechukwu August 35@gmail.com. Ka ọ dịkwazịa n'izu ụka ọzọ n'oge awa. Ka ọ dị.